nke a bụ akụkọ na egwu Maazị Ọjị Ewulu ụmụntakịrị o nwere akụkọ m ga-akọrọ unu. Nwaanyị bịa mbụ nwoke bịa mbụ nwoke bịa mbụ nwoke bịa mbụ nwoke bịa mbụ izu na-atọ nwoke tụwa dọnki ya nwaanyị atụwa dọnki onye ụmawa mbọ ọbịa ga-ebu ya uwe onwe onye kweme olulu otu oge Nnambe hụrụ na mbe tolitego oge ịlụ nwanyị, o were kpọọ ya nye ya ndụmọdụ ka esi ebi ezinụlọ. Mbe mesịa lụtakwa nwata nwanyị aha ya bụ Anim mara mma nke ukwuu, nke bụ na onye ọbụla gafere ya n'ụzọ na-eleghachikwa ya anya ugboro abụọ. Ọ bụ maka mma Anim a ka ọnụ iyi ọchị ji were na-aga okirikiri wee lụọ n'ụbọchị taa. Mbe hụrụ Anim n'anya nke ukwuu, nke bụ na ọ naghị ekwe ka o jee ozi ọbụla nwaanyị na-eje n'ezinụlọ. Ihe ọbụla a ga-eme n'ụlọ a bụ mbe ga-esi nri, mbe ga-asa efere, mbe ga-asa akwa, mbe ga-aza ụlọ, mbe ga-echu mmiri, mbe ga-akpatakwa nkụ, n'ihi na ọ chọghịkwa ka ihe ọbụla merụọ Anim ahụ. Nnambe kpọrọ mbe si ya, nwaanyị bịa mbụ nwaanyị bịa mbụ nwaanyị bịa mbụ nwaanyị bịa mbụ nwoke bịa mbụ nwoke bịa mbụ nwoke bịa mbụ nwoke bịa mbụ izu na-atọ nwoke tụwa dọnki ya nwaanyị atụwa dọnki onye ụmawa mbọ ọbịa ga-ebu ya uwe onwe onye kweme ọ na-abụ oluo n'oge mgbede, Anim na-eku mbe n'ahụ ma na-agụkwara ya egwu ịhụnanya, wee na-akpọkwa ya ọtụtụ aha ọma dị iche iche dịka obi m, ezigbo di m, oyoyo m, ụtụ m. Ụmụ aha na-eme mbe ọ na-atụzi mbọmbọ ka nwa ewu n'ụlọ ya. Nwaanyị bịa mbụ nwaanyị bịa mbụ nwaanyị bịa mbụ nwaanyị bịa mbụ nwoke bịa mbụ nwoke bịa mbụ nwoke bịa mbụ nwoke bịa mbụ izu na-atọ nwoke tụwa dọnki ya nwaanyị atụwa dọnki onye ụmawa mbọ ọbịa ga-ebu ya uwe onwe onye kweme anyị wee bido ya ka egwuregwu. Mgbe ọbụla okwu mbe n'ahụ ụkwụlobe ya, ọ na-eji alụlụ ana eke mbe ọkpọ n'isi ka o were wee iwe irie n'ahụ ya, n'ihi na ọ na-abụ nnụnụ mụta ebeghị ebe efe, dinta amụta atụghị atụ agba. Mbe wee malite izinye ya ozi ndị kwesịrị na ọ bụ ya ga na-eje ya. Esemokwu wee bata maka na Anim aghọgo ụmawatulumbo. Anim bidokwara ịnụpụrụ mbe isi n'ihi na ngana ekweghịzikwa ya aga ozi ndị dịrị ya dịka nwaanyị na-alụ di. O
obi adịghịzikwa mbe mma n'ihi nnupụ isi nwunye ya. O wee lọghachi azụ ga-ahụ nna ya. Nna ya wee sị ya, nwaanyị bịa mbụ, nwaanyị bịa mbụ, nwaanyị bịa mbụ, nwaanyị bịa mbụ, nwoke bịa mbụ, nwoke bịa mbụ, nwoke bịa mbụ, nwoke bịa mbụ. Izu na-atọ nwoke tụwa dọnki ya, nwaanyị atụwa dọnki, onye ụmawa mmụọ ọbịa ga-ebu ya bụrụ onwe ya onye kweme. onye ụmawa mmụọ ọbịa ga-ebu ya bụrụ onwe ya onye kweme. onye ụmawa mmụọ ọbịa ga-ebu ya bụrụ onwe ya onye kweme. unu nkuru ahụ ọbịa ga-ebu ya bụrụ onwe ya onye kweme. onye ụmawa mmụọ. ọbịa ga-ebu ya bụrụ onwe ya onye kweme. Ụmụntakịrị, Nna anyị n'ebe a ka akụkọ anyị ga-abịa n'isi njedebe. Onye ga-agwa m ihe ọ mụtara n'akụkọ a? n'anya ọ dị ewulu. Ihe mmụta dị n'akụkọ a bụ nnupụ isi na-eweta esemokwu n'ezinụlọ. nke abụọ bụ n'ezi ịhụnanya dị ụtọ nke ukwuu. N'ikpeazụ, igosi karịa oke ịhụnanya ị nwere n'ebe mmadụ nọ anaghị adị mma. Ụmụntakịrị, unu zara nke ọma. Na nchịkọta, ihe ọbụla a na-eme na-adị mma n'oge, ọkachasị na-abịa n'ihe gbasatara ezinụlọ. Ọ na-adị mma na-ewere ehihie chọba ewu ojii. Chapi! Nkịta nyara akpa si agwụ na